Go for the map. Keep on. I'm looking at my program. Yes. Okay. Oh, when you look at what gentleman is in the world anyway. What you know? Okay, first person be the quality gentleman. No bush of one gentleman. Now I cannot raise. Gentleman. Get a email to quality gentleman. My program. Okay. That's why your program, man. What year? I don't know what year. That was 1970. 72, 3, 4. Okay, between 1972, 3 and 4. Okay. So what you know that before seeing video quality gentleman? But it was a reason, specific reason. Because I want to look at that. What was gentleman? Maybe I must have promised gentleman is there and you too. Okay. Never the Persian gentleman. You know what's your proposal? Okay, is that never do try, do me bujuro all over the world. Can I drive and I do not much? Naturally, my age video quality gentleman. Or I put to his aza or none of the quality. So what do you know? Okay, what you know, I don't know. ESBS. In the 70s. I'm going to radio Nigeria program for years. Okay. I'm calling the ESBS program for years. Okay. So every time they make program, I'm not afraid of the program. Okay. No problem. Not a problem at I all. don't make anything like problem at all. Time man, I am Kanja. Time I am Kanja. Okay. So, I feel you know, when I share relate to that, catch power the gentleman. Okay. Because I don't make without there are students who is a problem. Okay. So you believe you could tell now. He comporte like a gentleman. How was it gentleman? Very much. Okay. Comport to be one capable. One man, I'm at the age of your nation. Be there. What is it? So I'm not telling you that I live in Nigeria. Yes. Okay. Gentleman. Gentleman. Okay. It's alright. Okay. Never know. Sim no way actually you feel getting. That is, I shape as well. Just no one if I knew, and I see, now I can call my cage. I can call, or in case you work on Kajo. You see, I know you is very married. Often they call that one. I say, I can call my cage. Okay. But boy, I can not good every time, every day, not call you. Daddy, if what are you free? Give me some attack. You ever look now? I'm a mad now. Silver, whatever. Silver and whatever. So, what happened? I try to call. But I ain't going back to call. I need to copyright. To copyright, that is I could do with also. I tell you the Ghana, I tell you this, I tell you the Congo, and I'm coming. A well of whom was something I could go to have crap. I went to German Education Club. I will go quite cheap. Because I'm going to the Ghana. Roman is so kind of of walking away, could you be a sick of one leader? Just quietly, now, just gentlemen, what is that? But I come back. I was sad of way. I shouldn't have waited, I suppose, what I call you. The winner chase was a game. That's also I can quiet about, no break one a book. They were putting the Ghana Jacosu. They got a boy Jacosu. Hey,
maka na mgbe a anyị na-eti egwu niile anyị na-akụ ọ niile bụ copyright egwu Igbo anyị ọ na-afịa arụ so onye na-eti egwu Igbo mgbe a na-adaba bụ Obili Igbo hapụrụ na-eti ezigbo egwu a na-agba mgbe ọ nọkọta siti onye kwuru bunye moto maka ifu egwu oche Obili Igbo so eri oge a mgbe ebidozie yuzubu akụkọ na-egwu anyị maka na nwekwu one friend gbalụsi akụkọ eru oge a lọsịn na-ewu rest lọsịn oge ọkọ na-ewu si na egwu a lọsịn na-akpọ mgbe egwu akụkọ Yoruba ha na na-anụ na-ebido Kalaba ma na akụkọ Igbo ka a na-akọcha ya ana ihe nwoke a gbakwuru m si na-eburu Ghana ji akwụ osu ọ dọrọ m ikwu ebe a na-agba akwụkwọ so kwuo wee mezie m wee jụzie copyright that very day wee rue tata akụrụ m egwu mmadụ ihe wee werezie egwu were ya kuru anyị chọwazie ya wee nwetie na rekọdụ mgbele eme rekọdụ isi mgbe ofu nwa si na eji ka je ụbọchị anyị ejere n'ọgwụ ofu nwa mana ebe ofu nwa nọ n'ụlọ mama ya ọ gbadatabuo ofu nwa ọbịa wee tie dị n'ụlọ efu ka agbosi gbatabuo nwa emecha ya rekọdụ a lere ezigbo ọrịre na Naija Phone Records. Okay, what year was that? That was 1957. 1957. 2 years before independence. So, 1953, please, or 53. Okay. Because 53 years. Because 55, I mean, it's very short. So, when you put an engine, you see why you which means na ibidoro akọ na-egwu itinye akụkọ iru anyị na-egwu as early as 1953. Even n'oge m bidoro o nwere oge anyị na-akọpi ihe na-agwa anyị na-akọpi anyị na-eti nke na-akpọ wọs foxtrot quick step tango ihe niile egwu niile na anyị na-akụzi ya mana ihe niile anyị na-akụ isi maike anyị na-akụzi egwu Yoruba anyị na-akụzi egwu Ghana isi maike ji akpụ ka omenala Yoruba mụara anyị mana ị na-agụ ebe ndị be anyị aka na-emekwa ya tata ụmụaka anyị na-emekwa ruo tata efu ụmụaka na-eti ebukọta ka na-etupụrụ anyị chọọ ihe a ga-akọ onye pụta ese ọgụnyere some of them like a content. Drum. Yeah, but no, you have to anywhere. To be seen, to be able. Who will walk it? I'm going to off, man. Who go off now? Mike, the bunker, so can come, I can come. Una motive. Munana, class to the kind of can get already. What's your bunker? I can come. Makaya Puagit, I may Monday, yeah, Tuesday. Mosaka for the communism, not a Friday, I get a program. Osin and Kamosia, Macano Maca. So, man, no one did I name. Picture motivate Agamo. Motivate you more. So, Macana Vance and Moranai, Silva, Silva no Skitana or a monk. Oh, monk Catholic Church. No. What of Aburiwa? Aburiwa was a kind of no. That's a young one. Some there, radio, the radio, this Sora, the kind of radio, never tapes. So I wouldn't need me boom, me villages, my farm settlements, couldn't not have a kick. The back I may jump with a kick. But just young with a 7 and we're here. It's here in Karnako. I know we all know. Only in Kedi, I know only na see na agumwe police. Oye nka wa soldier. Nka iwo bu say police na soldier. Then ya odi purely traditional. Natural. So I never. Every day I get my practice. Every day my practice. Every day we arrange here with a new officer. On your back. I can't call the radio and give the SBS. All at least so take a couple 300 of more. 300. 3.
3 go to 100 akụkọ maka na nwere one day nwere every week I can repeat it like ESBS nwere one day I need this week I got this week next week ọbụkwa new akụkọ new one ka anyị na every week ESBS about 3 or 4 years yeah? ESBS what of NTA all the same akụkọ ka na-eji and I show on the screen now NTA yes I may show the akụkọ ndị NTA ajabeza uniform ya na wee kọzie dị akụkọ ndị mmadụ na-afụzi anyị na-ebere mana nke ndị ESBS ayọ na ha ka na-e no I know how it works nke ndị a bụ nke ndị vidio audio na video ama ndị a na-akwụ ụgwọ onye anyị ga-achọ anyị ga-create time gaa na ESBS maka a ga-enweta any of your record biko ya na NTA NTA anyị ga-agba mbọ media management onwe nke anyị jere nso mara ndị jere bịara kalasi abụọ spider suji bịara dị ebe si na ha jere NTA na ha si na akụkọ niile bụ all the tape ka eji red ya na read to read mike eji rekọd ya na fe nwere feshi na eji wewọta afọ ihe na si ha ma anyị nwere nweta ebe ntụkịta yes read to read karịa mkpu a na ka eji rekọd enwere machine don't worry anyị ga-aga do our own mmefe ọ na-ere anyị ga-aga ka anyị mara ihe a ga-agwa anyị because at this age and time there should be a way around it videos ndị ọcha mere even before independence ọ ka dị kịta the tapes are still available so imagine na akọrọ ego ịkọrọ na ewero whatever akụkọ ahụ dọrọ straight na ntị anyị ga-aga ka anyị mara ihe a ga-ekwu biko ọ ga-asọgbu na nsogbu anyị ga-aga ndị ọ dị ka abịa ndị ka ịbịa mee nke gị